Daalụ sọ. Daalụ, my dear. Daalụ. O nwere ndị na-ekwukwa na ọgbanje bụ ezigbo ihe, ndị nwere ikwu maka ya? Nwanne m nwoke, ee, ọgbanje dị n'udo n'udo. O nwere ọgbanje, o nwere otu ị ga-esoro ọgbanje, ị ga-anọ nna ya, ọ bụrụ ihe ọma dụọlụ gị, maka na ihe ọma ahụ ọ ga-abụ dụọlụ gị bụ na ndị ilo nukwa achụ gị, ndị otu gị ekeghi ekwe ka ha weta gị, then na-abịa yọọlụ gị shi. For example, na ayịlụ shi like this, asị na oshi nchuchu. O nwere ndị ekwensu na-akpagharị, ndị ọgbanje bala ime ha na mbịa ba n'ọnụ ụzọ mmadụ n'ime nderi na mbịa yụọ shi, ikpoghekwa ụzọ like this na ibu shi. Ihe ụsha. Ihe a na-akpọ nke ahụ bụ shi nchuchu, agbara onye ahụ ụchụ. Ụchụ. Ụchụ nkarị nka. So mana ịhụkwa ụdị ihe ahụ, ịbụkwala odogwu, ikpope ụzọ, hụ shi n'ọnụ ụzọ gị, ị na-azụ, ịkwachie ụzọ gị, mụchie ya n'azụ, save gị bụ na